nwoke mụ na ya bi ji maka iwe nwunye kpasuru wee nụba m. Ofu nwa agbọghọbịa sịrị na ya na-alụ ọlụ na bank, ịghọtago. So ọkwa ya na o nwere dis guy na-abịa na bank oge ọbụla ọ bịara na-amụ so ya fụzi anya ya na-attend to him. Ha wee nọgide wee kalịba ịmaga onufọm ịkalị ọsa na ya na nwunye ya agbasago na nwunye mụtara ụmụ na-atọ. Ya wee si oke fa na-atọkwa nọgide fa na-abụ yibasịa. Ọ sị ya ma ọ chọrọ ịlụ di ya, sị ya yes na ya nwa chọrọ ịlụ di, ghọta na afụ nwoke dị mma na ya ga-anụ. Ọ sị ya na ya nwa na nwunye ya mụrụ ụmụ na-atọ, ọ na-abụ wee gbasa na ya na ụmụaka nọ ma ọ bụ na ọ ga-ekwe ka ọ nụbụ ya. Ya wee sị ya ma ọ dịkwa sure na omuvugo on. Ọ sị yes na emuvugo on. Ya wee kwela webata wee mee gị. Ọ sị m nne na ihe ya na this man biri bụ 3 years. Ọ sị m n'ime 3 years a ya jebe ọlụ. This man hapụ o jebekwa ọlụ. Ọ gbasa ọlụ. O jebe na nke nwunye ya na ya na-abụ gbasara. Si na ọka jefe ụmụaka. Ọnụ ebe afọ ọ ga-anọgide ọ na-akụ 10 11 ọbata. Ejesi ọlụ bata na ya ma mfe n'edinala. Ya ga-alalụgidezi ụlọ nwere ike ọ na-akụ 1 or 12 ọbata ihe jụọ ya ọsị na ya jefe ụmụaka. Ihe a na-emekwa. Ọ sị m nke aka na-abụ nwoke enuma bido nnọọ gbanwee ọpụzi ọ da-abata. Ya jụọ ya kedu ebe o jebe. Mgbe ụfọdụ ọ sị na ha nwee meeting on Saturday. Mgbe ụfọdụ ọ sị na ha nwere nke na ihe ka ọ ga na-enye gịnị complain. Ọ sị m ya na-eji ihe nke a dịka etezie na nke bụzi ọ chụpụrụkwa mgbe gafọ be di ebe na ụbọchị ụka. Na ya na nwunye kwuru na kwa ụka ọbụla na ọ ga-edutere ụmụaka, ịghọtago. So ụbọchị ụka o duteli ụmụaka, ọ duteli ụmụaka, ọ sị nya nwanye nedo ụmụaka anya. Nye edodo ụmụaka anya ọ sị ka ya bịakwa ka ya jee meeting. Ụnụ ama ebe o jebe. Be the first wife o divorce go ka ọ nọ na-esi Ibongi. O segide Ibongi segide sejuo jesie bata ya metụ ya aka ọsị na ike adịrị. Gwa mbọsị na ọ ga-afụrịrị nwe ọ ga-ejije si nwaanyị a Ibongi si sie ya bata ya metụ ya aka ọsị na ike adịrị ya. Na Ibongi bụzi nyọta ka ya na-ayọta. Ọ sị bụ ma weekend nwoke a amarazidi na ọnụ nwaanyị na nwoke a mara na ọnụ nwaanyị na the man na-eme investigation si na kwa mbọsị na ọ na-eje eri nwaanyị Ibongi. Kwa mbọsị ọ na-eje eri nwaanyị Ibongi. People na-ekwu na ekwetara until ya wee chọọ this guy nyere ya aka. Ọ sị m nne ike wee kwụrụ ọtọ wee gwa ya. O wee ruo one day ọsọ ụka etu okpotere ụmụaka hapụrụ ụmụaka because na na-eme ka ya na ụmụaka malụ ụmụaka makwuolie ịmaga onu ka a na-eme one happy family. So ụka nne a ga-anọla na na-esi nri ya sie nke ya sie nke gote ice cream mee nna ụmụaka bịa ka ha dị happy ka ha wee na-achọ ịbịa na-afụ papa ha. Na ya gbọrọzi na laịsensị ka a na-enye papa ha na ya bụzikwa na-eku nwa. Ka e mesịrị investigeshon amaziala everything. Bụrụ wonder wee na-apụ ya gwesị akede ebe ọ na-eje ọsị na meeting ya gwesị na ọ bụrụ meeting ka ọ na-eje. Ya ma ebe ọ na-eje ka jee ka o jesie Ibongi ka o si ese. Si nne the man sị na ọ bụrụ eziokwu ya wee wepụte ma pictures ese fa everything na-ezuke. So wee daa n'ala wee yabasị anya ya dosara. Biko na-ekwete na nwoke ga-edivorce cha nwaanyị sikwe n'azụ chiga azụ jee na-esi Ibongi ebe ọ nụgo nwaanyị ọzọ. Ọ sị m nne na ihe a na-agwa m ihe a bụ na this man ada emetụ ya aka because of Ibongi o segolo ese. Mgbe ụfọdụ na di ya ama nje ọlụ oje ebe nwaanyị atọgbọlọ and ya tụshọ na di woman na-adụga ime nke nọ. Yes, maka ụmụ na-atọ ka ọ mụrụ ya. Ya tụshọ na ọdụga ime nke nọ. Olesikwa ma ọ na the girl fụlụ na ọnụgo nwaanyị ọzọ wee chi punish ebe anyị ichigeta azụ sebe di Ibongi. Na enwere ike ịghọta ihe nke anụnwa na enwere ike ịghọta. Because na fana abụ na before megie na fana abụ esiri ofe eze aga. Na o mesiri egie this woman tọn kwabụla ezigbo mmadụ. Ama bụ na aghọtara ife na-agaghị. Na o nwere one guy ya na-echebu sị na ya dọrọ ready ịmaga okwu ụmụ nwoke si eme. Ozugbo onye a nọ n'ụdị nke ahụ sị na ya adụgo ready. Na ọ dụkwa ya ka ọnya pụba ka ya jekwube dị guy ebe ọ sị na ọdụgo ready ka ọ nọbịa instead of ịnọlụ ka anyị na this woman zọba dị na-eziokwu na ha divorce go na court mana still na ihe a na-eme na ya dụrọ sure na ọ ga-akwụsị soon na ọma nkwụsị soon. Ihe ha na-eme bụ ha bịaza ha ekposeli ụmụaka jagwala. Ya nwa abụzala ya na nwa na-eku nwa. Fa nwa abụza na-esi Ibongi. Isi bụ na mmadụ na-aba afụrụ onwe ha n'anya. Na conclusion ya bụ na ha kafụrụ onwe ha n'anya and na ha kachọ the marriage. In fact na ọ bụ na ya hapụ this marriage today now na they will come back together
and then actually ịhapụ marriage di ya na-ayọsị ya biko ya gbaghalụ nke ọ gbagoro na ya ga-echenji na ya ga-eme nka ọ dụrụ ka ọ ga-echenji I don't think na ọ ga-echenji I don't think ife a bụ nnọọ iwe bụ ihe gbasara this marriage o nwere ife ọzọ gbasara ya so and fana bụrụ ka ha na-ewe iwe ọkụ adị mana mgbe ụfọdụ na-asị na ụtọ na-aka mma na njelu ọ na-akwụkwa child support o wee na-esekwe nwaanyị Ibom gị do not jump in or jump out at least the sure na fana abụọ agbasago for years and the main investigation the sure na fana abụọ ada afụzi onwe ha together like ịlalụ together before wee jump in ịghọta kịta ọ sị bụ nne ka a gwasịala this guy ihe a si ya na ọ kalịa mma na o ji ekpọchiete this woman back na ha na ya na-abụ na-esi Ibom gị gosi na fa gbasara truly na ihe a bụ atọfe iwu the man jụ ya wesị ya na ya chọrọzi ọ na-ahụ ya sị anya stay na ya chọrọ stay na ya chọrọ move on maka ihe nyafụ ya wesị ka amalife ndị mmadụ so nwanne m kedu feel ọ bụrụ gị ga-anọ na this kind of marriage mmadụ divorce cha nwunye je na-etikwa Ibom gị gị nwa nọzalụ na-eku nwa n'ife ya believe bụ na di ya chọrọ ka ndị mmadụ chi anya ọchị na ya mụ na ọ nụrụ second wife hapụkwa ya kwa ịghọtago so kedu ife ilu ihe anụwanya na-ekwu na ọ bụrụ eziokwu na ọ kafu nwunye n'anya na-atọ ọfụ iwu ka ha ji gbasaa and na ọ bụrụ na ya hapụ this marriage they will come back together no ife ya na-eche ọ bụrụ gị will you stay or will you go gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this lady aka iji ma ife ọ ga-eme anyị kwasịala m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụ na ka ọ dị n'ụbọchị ọzọ